ndị ọrụ nke ụlọọrụ Awka Capital Territory Development Authority ACTDA na ịchafụ bekee egechigo otu oge ebe a na-agbasa okwute granite n'ụzọ iwu na-akwadoghị na mpaghara okporo ụzọ Regina Cheli nke dị n'Awka bisi obodo Anambra steeti. Onye nọ n'isi ndị ọrụ bagidere na njem a bụ onye isi nke ya bụ n'ọrụ ACTDA bụ Maazị Osi Ọnụkọ, ebe o mechakwazi wee mee njem wee gaa leta ahịa ebe a na-ere ngwongwo dịgasị iche iche eji arụ ụlọ na Umuokpu. Ka Chibụzọ Okoye kọchapụrụ gị akụkọ a. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu ka ọ na-nechara ebe ahụ ka Maazị Ọnụkọ mere ka mata na onye si na ya nwe ya bụ ana bụ onye nwetara ya n'ụzọ ezighi ezi. O mere ka mata na onye bụbu onye isi ụlọ ọrụ ahụ n'oge gara aga nke ọ bụ ya nọchiziri anya ya abịagori na mbụ gwa ya bụ nwa amadi ka ọ gharazie ime ihe ọbụla n'ebe ahụ maka na iwu akwadoghị ya, nke o kwuru na ya bụ nwoke jụrụ ya kpamkpam. Onye isi ACTDA n'afọ maka ime na ihe na-aga otu o si kwesị bụ Maazị Charles Ekwunife kwararịrị na ha abịagori ugboro one ma one wee gwa ya bụ nwa amadi ka ọ pụọ n'ebe ahụ, mana o meghị dịka ha si gwa ya, ma dozie aka na ntị na onye ọbụla ga-eme ụdị ihe ahụ ga-anata ntaramahụhụ etu o si kwesị. Na ebe na-ele osisi n'Umuokpu n'Awka ka onye isi ACTDA kwararịrị na ndị ahụ na-arụzi ebe a nọ na-ele ahịa aghara etu iwu akwadoghị, ma mezie ka o doo anya na ụlọ ọrụ ya agaghị ekwe kpamkpam ka emetosie iwu ACTDA dịka gọvanọ Chukwuma Soludo si gwa ha. O kwesịrị nkwa na ya ga-eme ihe niile ya nwere ike iji hụ na Awka Capital Territory Development Authority nwechiatara ugwu ya azụ iji mee ka obodo ka ọ bụrụ ebe eji ama atụ ma dịkwa ka ọchịchị gọvanọ Soludo si chọọ. Site n'Awka, aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.